Okechi na Zele ana m ekele onye ọbụla na-esonyekwara m ndị na-ara anyị ka ọ kachasị ndị a na-eshi akwa asị m ndaalụ. Biko na-agba mbọ na-etinye ihe ọbụla nke m na-akụzi n'ọkụ maka enyemaka gị ishi akwa ka ị wee nyere ndị ọzọ aka, maka o nwere ụfọdụ ihe ị nwere ike ị na-eme iche na iji anya gị mana ijiri anya gị, na ọ bụ ya ka oke ji were m wee na-akụzi ihe ndị a niile ka o nwee ike wee nyere gị aka ka iche echiche banyere ndụ gị, ka iche echiche banyere onwe gị, chee echiche banyere ihe na-eme n'okirikiri gị. N'ụbọchị taa ka m chọrọ ịkọwara gị ihe mmalọ and ihe ga-enyere gị aka maka ọyị a ifuru a na-eme eme, maka na ọtụtụ mmadụ na ihe a na-emeziri ọyị bụ ihe a ga-erite n'aka onye ahụ. Ọyị bụ aka nni kwa aka ekpe akwa aka nni, ọyị bụ ọyị. O nwere ngụwa ịgbaziri onye ahụ gị na ya na-ayị ụzọ, onye ahụ gị na ya na-ayị ịgbaziri gị ụzọ maka na adịghị amacha ife amacha, mana kịtazi bụ ụfọdụ na-emezi ọyị maka ike ihe ha ga-erite n'aka ọyị ha, na ọbụla maka ihe ha ga-amụta maọbụ ka ha ga-esi wee nyere ọyị ha aka. Na ọ bụ ya na onye ọbụla ime ite n'ụwa a na-epe attention maka na o nwere ihe onye ahụ, o nwere Chukwu sitere onye ahụ na ndụ gị ka ịmụta, mana ọ bụrụ na uche gị adịlọ ihe ahụ ka onye njọ na-emekwa ọntịrị uche gị adụ ya. Gbaa mbọ na-echi ya ihe nke a na-akụzi, na-atụsasị ozi a, na-agwakwa ndị ọyị gị ka ha na-esonyere m. Gbaa mbọ na-etinye nke m na-akụzi n'ọrụ, like ya, na ọ ga-enyere gị aka na-echekwa echiche banyere ihe na-eme na ndụ gị, na ihe na-agba mbọ ka ọ dịrị nwoke mma dịkwazịara nwaanyị mma ka o wee bara onye ọbụla uru. Biko tinye ihe m na-akụzi n'ọrụ, na-echebe echiche. Ọ bụ na ị ka na-esonyere m ọfụ, gaa n'ihe ndị nke m kụziri na mbụ, gaa na ị ga-amụta ihe na ya, like kwa share ya, gwakwa ndị ọyị ka ha na-esonyere m. Mgbe ọbụla ị like share ya, follow m, na ị ga-amụta ife na ihe m na-akụziri m o buru ibu, na-eji nwa ya arụpụta. Ọ bụrụ na onye ọbụla ị kpọrọ ọyị gị mana o nwere ife ị na-amụta n'aka ya, ọ dị anọkọta dụọ gị ndụmọdụ ma ọ gwa gị nna na ihe anyị na-emekwa na o nwere sọntins ị na-eme adịrọ mma, and mgbe ị bịa nebe anya n'ihe ahụ ịfụkwa na ihe ahụ ị na-eme na ọ dịsịra mma, onye ahụ bụ ezigbo ọyị. Mana onye ọbụla nke ọ ga-abụ ịpụta ihe a nọ bụ ka erie iji ka erie ọtụ ka ihe ọ bụ ihe ọma, o nwere ike ịkpa alụ ka ọ ga-esi wee dịrị unu mma n'ọdịnihu. O nwere ike ịkpa alụ ihe unu nwere ike ịrụpụtanwu, maka na asụ na-anyụkọ mamịrị ọnụ ọgba afụfụ. Ọ bụrụ na ọ dị akpata ide ala ahụ, onye ahụ abụla ọyị gị. O nwere ndị bụ na ha na-abịago nso bụ ka ha mee ka ha je na-eme competition with you, na compete with you na nzuzo, mana ị gara ama ka ha na-ama ka isi eme ihe. Ha gasị ya, a ga-anọkwa n'ihe abịa n'iru ga na-ediscourage gị. Ha gazi ya na arụ ha na-emekwa ihe a na-ediscourage gị, na compete with you. Ndị ahụ abụrụ ọyị gị, ndị ahụ bụ enemy of progress. Ha na-achọ ụzọ ha ga-esi ka emee gị ka ị taba afụ ka ha nwa. And ndị a niile ị na-afụ all this slow vibration energy bụ adị aga n'iru. Achọrọ m ka ịmụta ihe ọbụla onye ọbụla ime ite mara ịdị ọyị ị na-eme. Ọyị ọbụla anaghị akpa nkata ka ọ ga-esi wee dịrị gị mma, ịrụgbo gị ịma ife, ịmabụ ihe dị gị, ụmụ ihe dị mma, mara ife adịrọ mma. Onye ọbụla bụ ka erie ka a ṅụọ ka ọ nọ na ya nụ, nna gbara onye ahụ ọsọ maka onye ahụ achọrọ aga n'iru gị. Onye ọbụla ga-abụ mgbe ọbụla okwu nwaanyị ma ọ bụ okwu ọgwụ ma ọ bụ ịkọrọ gị akụkọ ihe bara gị uru, amanyere gị aka, onye ahụ abụrụ ọyị gị. Onye ahụ bụ ndị osochiegbu, ndị na-achọ ka ha kwatuo gị, ndị achọrọ maka o nwere ife ndị mmadụ amarọ. Ndị ọjọọ anyị na-afọ all this witchcraft ha amatago, ha fụ onye na-aga n'iru, onye ife ọma ga-abịa, onye bụ ha na-aga je gbanye n'ikuku chụọ onye ga-eme onye ahụ ọyị ka ha mee ka onye ahụ ghara ịga n'iru, ka onye ahụ ghara ịmata onyinye o ji wee bịa ụwa. Ọ ife aka ọrụ ha. So onye ọbụla gị na-eme ka onye ha na-adụ gị ọrụ,
ọ dị agwụgwa gị na ihe anyị na-eme na ọ dịrọ mma, ma ọ gwa gị nna na-eke gị wee mee mgbe ị nekwara anya fụ na ihe a bụ ezigbo ife na ime ya na ọ ga-abalụ gị uru. Ịmanụ onye abụọ onye gị na ya ga na-atụkarị alụ, ọnya bụ oyi abụrụ ka erie ka a ṅụọ, oyi bụ onye gị na ya ga na-atụkarị alụ maka ọdịnihu. Ọ bụrụ ndị si ka erie na ka erie ife ọnọ bụ ka a ga-esi wee nweta ego a ga-eji ṅụ mmanya ma ọ bụ nwaanyị a ga-arị enu. Onye ahụ abụrụ oyi gị, onye ahụ ga-eme gị ka ị ga n'iru, onye ahụ jọs chọrọ ike ịbụ in dangerous cycle. Ọ ga-abụ ị ga-anọ ị na-agba n'okirikiri. Tinye ihe m na-akụzi n'ọrụ n'anya n'okirikiri gị, dị mmadụ gị na ha na-ayị ido okwu ha na-ekwu. O nwere mgbe m nwere ide ọyị ahụ, ife ha nọ bụ ka a na-ekwu keru ka a ṅụọ ka nwaanyị a ga-eme nke a kedu ihe dị otu a. O nwere ike ịkpa gị ezigbo nkata, o nwere ike ịwekwa gị mana ife oge m ọfụ na ị na-achọ ịga n'ihu obido gwawa gị mgbu na-ediskọreji gị. O nwere ife ịkwado ịchọrọ imenụ o diskọreji gị na-agwa gị na nna na ihe anụnwa na uche gị dịkwa ya ị na-ekpuchi iche na ọ na-adụ gị ọdụ ya mana n'obi na-eru enu bikọs na ọmọbụ na ọ bụrụ na ịbanye a na ị nwere ike ịga mewe ọfụma. Ọ ndị a bụ ndị osochi egwu. I have a lot of them. Ma ndị nke m mechara nke nyocha nwere ike onye gị ọ na-achọ ka ị na-ayọ ya ayọ, onye gị nwanne na ojekọrọ ụwa na o nyere gị ego na onye na-enye gị nri. I know them. Mana abịakwa m ndị a niile ma ndị nke m kwuchiekwara ego ha back n'inye m 500 jikọzi arụ ụwa n'ọbụ ndị na-enye m nri o. Ịghọtago? So onye ọbụla gị na-emekọ ihe ghọta ndị a na-agwa ọsọ ife amahụ ka esi anwụrụ ka aṅụọ mmanya ịmụgo ka nwaanyị a ga-eje dina kere ugwu ọ dị akpa nkata ka ebe a ga-imụgo kedu ihe a ga-arụpụta. Chee echiche atụmatụ ọfụ a ga-ewepụta nwere ike ịba uru n'ọdịnihu. Adụla afta mgbu ndị ajọ ọyị ahụ. Achọrọ m ka ị gbarụ ndị ajọ ọyị ọsọ taa ka ị nwere onwe gị ka ị bido fụ ife ọma na anya na okirikiri gị mara ịdị ndị gị na ha na-ayị. Chee echiche banyere nkata gị na ha na-akpa n'ebe a ka ị ga-esi wee mma onye chọrọ ọdị na mma gị. O nwere ndị ga-abụ ndị ọjọọ ahụ ha amaghị ihe ị ga-abụ, ha amaghị ihe ị na-eme. O nwere ka afọ ihe ị na-eme ọ na-agarụ ha nọ n'ime ha na-akpuo ma na-echekere ka ihe a si agarụ gị. Ọ bịaba n'ego ọyị ị gara mụ na ọ na-akọmpiti with you, ọ chọrọ aga n'ihu ọbụzọ ọ na-ediskọreji ya somethings ị na-eme na-achọ ife ọ ga-eji wee mee ka uche gị ghara ịdụ n'ihe ahụ ị ga-eme. O nwere ike ife ọ ga-eme ife achọ onye ọbụla chọrọ ime gị ife ọjọọ ma onye ndị a na-agwa ọyị ọ ga-eji chọọ ihe ahụ ị na-alaịkị. Ihe ahụ ị na-alaịkị ọ ga na-aka were na-agwa gị okwu maka ya imego nne m na-akọta maka ya ka o mee gị ka uche gị ghara ịpụ, ka uche gị pụọ n'ịtụ ezigbo alụ na ịkpa ezigbo imego ịtụbata atụmatụ dị mma ị ga-eji wee nyere onwe ya. Ọ ga na-achọ ihe ọ ga na-eme ka ọ na-edistatụ ya attention. Nwanne m nwoke nwanne m nwaanyị, okwu m na-agwa gị ife ga-enyere gị aka na-etinye okwu m n'ọrụ. Chee echiche banyere ihe mara ịdị ọyị ị na-enwe na ọkwa ọyị na-edufe ọyị na anọrọba na kọmpụta wit iche na mmadụ ka ha bụ ife a na-achọ ka ị nọrọ ka ị na-ayọ ha bịa na-eturu gị ọnụ na ha mee nke a nwee nke a. I know a lot of them. Ọ ga nji were uwe awụsa ha na-akụ bịa wuhe na dustbin kpuchie ha maka na onwere uru ha ba ha dị useless. Sọsọ ife ha nọ bụ ị na-eme okomoko n'ihe ha mụrụ ife onwere ihe ga-enyere ha aka na ya. Emechaa ha nọkwa n'ime na-ata ahụhụ mana ha eme apịaz na ha na-arụdụ ha mana arụ adụrụ ha. Mana ihe ndị gị na ha na-ayị onye ọbụla gị na ya na-ayị mgbe ọbụla ọ na-etoru gị ọnụ gbara onye ahụ ọsọ. Ezigbo ọyị ifo ka na-ahụ ka ọ mụtụpụta ezigbo alụ. Ọ ndị ajọ ya mgbe ọ nọ na-etoru gị ọnụ na o mee nke a mee nke a na o nwere nke a nwee nke a. Amamihe ọ na-achọ bụ respect onwelọ ka ọ na-achọ. Nwanne m tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ like ya share gaa n'ihe ndị nke nzipụ na mbụ ka ọ bụ na ị na-esonyere m ọfụ gba mbọ na-esonyere m na-akwụkwọ ndị ọzọ ka a na-esonyere m. Ị ga-chekisi ihe ndị nkụziri tinye ya n'ọrụ chee echiche banyere ya na o nwere ụfọdụ ife ị na-eme n'ụbọchị nke taa iche na ị ga-eche na iji uche gị eme mana ijiri uche gị na-eche echiche ihe ọbụla ị na-eme na-eshi ya na-like na-enyekwa ndị ọzọ aka na ọ ga-adịrị gị na mma. Daalụ.